Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nzeka sị na ọ bụ ụdịrị ihe a ka ọ na-abụ anya hụcha ọgbọ ọbara, mana nke m gbara naanị mmiri. Ọ dị egwu. Asụchara m ahịa ụbọchị afọ ahụ, were ehihie lọta, tụtụrụ mma gawa ọrụ n'ubi m kọrọ ji na ịkpa. Chiji bidoro m mgbe m na-alọta, ka m na-akwado ka m si n'ọhịa mapụta n'ụzọ m ga-esi wee lọtawa, ka m nụrụ olu mkpu akwa otu dimkpa na-eti. M were nwayọọ dakpuo n'ime ọhịa ebe m nọ, si otu ebe nyụọ anya nke ọma ka m mara ihe na-eme onye na-eti mkpu a. Mana ụmụnne m, arụ mere. Ihe m hụrụ adịghị mma ịnụ na ntị. Ahụrụ m dimkpa atọ ebe ha ji mma were egbuka nwoke ahụ ka a na-egbuka isi akwụ. Naanị akwa arịrị ka nwoke ahụ na-ebe mgbe ọ na-ala mmụọ. Mana ihe riri m ọnụ nke ukwuu bụ mgbe m lere anya nke ọma ka m mara ma m ga-amata ndị na-arụ ala ahụ, ka m hụrụ Nwaọhịa na Okechi ebe ha jicha mma ha n'aka were na-eche nwoke ahụ ka ha mara ma ọ ga-atụ akpị ọnwụ ọzọ. Mana onye nke atọ so ha bụ onye m ahụghị nke ọma. Ọ bụ mgbe anyị kpatara mmadụ abụọ ahụ bụ Nwaọhịa na Okechi aka, ha kpọpụtakwuo onye nke atọ. Ọ bụrụ na a jụọ ha jụ na ha agaghị ekwu eziokwu, sitaa ha ahụhụ kpụ ọkụ n'ọnụ, ka eziokwu si ha n'ọnụ pụta, n'ihi na ihe m na-ekwu banyere ha bụ eziokwu. Kama ihe m enweghị ike ịkọwa nke ọma bụ ma onye ahụ ha gburu ọ bụ ọha hụrụ. Mana nke ahụ enyeghị nsogbu, n'ihi na ọ bụ eburu ụzọ zọta ala tupu azọwa ute. Ọ bụ mgbe Nwaọhịa na Okechi kwetara na ha gburu mmadụ ka a ga-eji were jụpụta ha onye ha gburu. Unu anwụra gbuo, daalụnụ. Mgbe Nzeka kwuchara okwu a, Eze Ụzọmezie na ndị ndụmọdụ ya ndị ọzọ na-efe naanị n'isi iji were gosipụta otu akụkọ ahụ Nzeka kọrọ ha si arụ ha afọ. Ọ dịghịkwa onye n'ime ha gbaghara ihe ọ kọrọ agbagha, ma ọ bụ jụọ ya ma ọ bụ eziokwu ka ọ bụ asị. Gbanịa sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu.